No matter where you go, remember the road that will lead you home. No matter where you go, remember the road that will lead you home. That will lead you home. That will lead you home. Bữa bước bom bia nó ngà. Sẽ chỉ là. Ele. Kabasa. Ele que você só falou na sua chipe. Mbanga. Na sua chipe.
Sorry. Apple. I'm the leader. I don't want none. You can get that doctor there. Doctor. I'm pushing me. I'm a pushing the coronavirus. Shame for the I think it's right. Onye did you go to first mass then? I got we get. What we use, boy? Tomorrow, one last Saturday. For first mass. Okay, mama. Hey, you could look at that. Onya po, onya ika. Onya chukule ala rulo ba be mama uchefu e. The me ba ge ti around his shot. Aba number. Number me also. Nó để cho nó cả nó là con người con nó là quả lát hey nó quá cái mà nào đặt trong bữa này nó cả đó là sẽ qua cả căng dây cái qua cả mà bên apa number dong guys đã căng dây qua cả mà bên Come inside. What girl? Germany. Okay. Apa nama orang yang boleh ni ini boleh terus. I'm trying to hit you panangga. I'm on sang chef. My wife. Oh, God. Look at him making it work out. I tell you the mama. Yeah, tell her. Good morning, man. No.
You know, I'll be going down. Guru moto agbara dị sọsọ ị ga-asọ. Amụnya ya ka dị ahụ. Người ta lại cho mình nhau lại nhau mình nhau. Cái chụp cái khăn đây à. Mà ba là con. Đi sát mà. Nó bà cái Idi mano toto, idi mana ya se, ikwesịrị ntụkwasị obi Chineke ọdịgo onye dị ka gị onye dị ka gị onye dị ka gị. Kelele gị maka na iburu anyị chi anyị si ekele dịrị ebe aha nsọ gị odogwu akata aka ma ma amasị amasị aka na-agba n'uju mmiri ọgbara nkịtị mana okwu biri n'ọnụ ya onye nọ n'eluigwe mana ọgọdọ gị na-emetụ na onye eze anyị si ekele dịrị ebe aha nsọ gị n'aha Jizọs eze ya ekelele gị maka na ị nyere anyị amara nyekwa anyị ohere inweta ihe nke ụmụnne anyị na-enye anyị n'ụbọchị taa anyị na-ekele gị iwe na-asị gị ọdị n'ụzọ ọ bụla ka anyị si mejọ gada gị biko gbaghara wee na-arịọzikwa ego ime n'igwe n'ụbọchị taa ihe gbasara ọgwụ ogo gị bụ Chineke nyere ndị na-arụ ya amara nyekwa ha amamihe nke ha ji wee rụpụta ya dada anyị na-arịọ gị biko dịka anyị na-arụ ụbọchị taa ka ọrụ ọrụ n'ime ndụ anyị n'aha Jizọs dada anyị na-arịọ gị biko ya rụọ anyị ọrụ rụọ nke mmụọ rụọ nke ahụ n'aha Jizọs a na-arịọzikwa gị ọdụ ụzọ ọbụla onye iro si agba anyị mgba nna biko anyị si gị wezuga n'aha Jizọs ka ha rabụ mmụọ ọrịara niile nke na-ebu agha n'ime ndụ anyị na-eguzo na-emegide ya anyị si gị ikikere ha niile bụrụ ihe lara n'iyi n'aha Jizọs Kraịst onye ime n'igwe anyị na-asị gị biko ụmụnne anyị nke kwadoro ihe n'ụbọchị taa nna biko anyị sị ebe ha si wepụta nna biko tichikwere ha mmachi kwuru mmachi n'aha Jizọs ebe n'igwe anyị na-arịzikwa gị amara ka anyị ga-eji wee nọrọ n'obi ọma rụọ n'obi ọma na-akpọ ọgwụ anyị n'obi ọma na-arịọzikwe nna biko dịka anyị malitere ọrụ a nna biko anyị na-arịọ gị ka ngozi a na-aga n'ihu ka ọ hapụ iwu ihe ga-akwụsị akwụsị anyị rịọrọ gị kwere na ọ ga-adịrị anyị ma n'aha Jizọs anyị ebusi onwe anyị n'ike n'ọbara Jizọs anyị ebusi onwe anyị n'ike n'ọbara Jizọs anyị ebusi onwe anyị n'ike n'ọbara Jizọs ọbara achekwa anyị otuto ehihie abalị na ụmụ anyị ndị na-ebe ha nọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ada ha hụ dọkịta ihe peshent n'oche ha Igaro já roda Gerard, já é bem não. Isso é que vai rapaz, se não vai. Isso é que isso. Não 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 isso não lá. Academia. Na America, the main has 6 million by any and then how one Kapukin was the Megan Hill, but the my camera had the muddy is she had she. Yabo almost educate now almost Nina Hanina dinner obodo Ibo Abo Hasi came a Hazi and Dianine. So I found a Hazi. Na ihe ji bụrụ ọbụla na mbụ dede ha bụrụ onye nọ n'ụlọ asizie were otu ekwurike isi hazizie ihe a so ka ha butere ọgwụ ndị a niile si ka ahaziwezi ndị dọkịta na enwezi ihe ndị nke anyị ga-emenwu n'ụlọ ebe a ka anyị nyere ha aka mee ya so ya ka o ji bụrụ na esi otu a na-eme ya so anyị na-ekele ha so that mgbe ọbụla anyị na-eme ihe asị anyị na-ekele Chukwu anyị na-agọkwara na ụmụ anyị niile ihe ọbụla ihe niile a na-eme ebe ọbụla njekwuru ihe na-achọ ọbụ ka obodo anyị dị mma ebe ọbụla na-achọ ka ụmụ anyị na-aga n'iru so ebe ọbụla njekwuru nwude ha dọwa ha sị ha lekwe nke a ga-eme nke a dị mma omume maka ndị be anyị
ana sị ndị onye nụbụrụ egwu gbapọgo kwuru ego sị ụgwụ dị anyị na mba adịghị anyị mma yewe n'ụlọ so ọ bụ ihe anyị na-eme ha sị ka ụmụ anyị na-eleta ụlọ nke a asị anya mbụ a na-amụ ele ya na nke a bụ nke mbụ anyị nwere anya na ọ ga-abụ ihe na-aga agụrụgwara eme ya ọrụgo n'otu afọ eme ya ugboro abụọ maọbụ atọ n'otu afọ ha mgbe ahụ a na-emezi ndị be anyị sị ụra atọwa ụtọ ekwuwe ekwuwe enwezi ihe ndị ọzọ a ga-etigegasị ya nwere ike mgbe ọzọ a nwere ya sị onye nara ọgwụ anara nri rie ha ọ bụrụ ihe ọma mana nke ugbu a ọ ga-awụ ihe mbido ka a gara ebido otu ọbụla anya ya si dị ugbu a ka anyị lee ya nnọọ kelee Chukwu na-echega ya na nke na-abịa n'ihu mình có đại hòa làm chủ gì cả bố bố cái đến nhà bà con bagay mo. Where ka na? Kasi mata kurang tu. Nah, terang dekat. Oh, no, ya. The pharmacy finally. Aku nak takat. Aku nak takat.
Number 2. Number 2 enyere nnu card. Then eji kinyere anyị card. Number 2. Nye. Ọkọ echezi n'ezi. Ndị ebe a na-abalị. I'll give you 10. Number 10. Number 10. 9 now. Nó nhà cải nó nhà kia nhiều còn nó là cải Next person. Chief Number 12. 15.
Oh, 12 ano eh. Mana ele bije. Number 12 is here. 12 cards. Number 2. Majaweba. No. That is 6.4. Market number. 14. Ojula. Nami sọ́nà bla Oh yeah, not yet table on. o che sọ́nà bla ala se bono. Nda na akụ. Ana akpọ ha na. Okay. Ele bi tele. Yes, yes. Number 1 is in here. Các con nhỏ cho hay đi cả gì nữa thôi.
No, 19. 20, go.
I cannot complain about it. Yeah, the patient is still here. I'll finish it. Oh, good. Is there a place? The blood channel for sugar also one. All the kind of food is very safe. So if it's okay, what's the number? We are ready for you. Do it.
Are you using this one now? Yes, but they Yeah. On ever. Father, let me.
Ichi ije obodo oyibo, shedi ije obodo oyibo. Ichi ije US. Ị ga-eje by force. Nga gị na-ese m. Onye wago ọ nọ n'ala. Na-ese wala n'ihe a, ọ memba nnọkọ. Ị ngara makala nga ije ji ibe ume mbe nnọkọ. Bele na-eme ihe na-asị m. Bele ga-eme. Ndị akwụkwọ dọkịta. Come, she has been Thank you. You say yes. It's a dig US. You get it by force. Hello.
What time is Vete campo que nangi doctor ya. I need to know so I don't try. Since one you go see the real one. And the thing is that girl just
Very high. That's what I'm wondering too. So I want them to repeat.
That's a PG. That's the PG of the community. That's the PG of the community. He's the president of the community. Thank you, people. Thank you. Good afternoon. Good afternoon. Okay, the video man. Okay, thank you. Thank you. That's the PG of the community. Bring a fresh refreshment. Move, Nanny. Right. Right. Bright. Dr. Bright, actually. This is President of the community. Yes. Nwanne m ekelela m o chief ekelela m o ndewo ele otu ị mere ọrụ mma kedu kwana aha gị awara bụ chief ole mgbe ọ na mma nwekwana onye ebe abụ onye ụmụndụ m Okwuabala in all local government area of Imo State. Dịka anyị nọ n'ebe a o nwere ihe ụmụnne anyị ndị nọ USA na-eme n'ụbọchị taa kedu otu obi dị gị maka ya ile n'anya ka ihu anyị dị ịmara ka obi anyị dị obiọma na-akpa m nnukwu na nnukwu
ilarịkwa anya hụ ndị okenye anyị nọ nga na ndị nne ma ndị nna bụ ụmụ okorobịa nọ nga were hụ ka ihu anyị dịsị n'aka obi anyị obiọma na-akpa anyị nnukwu bụ ihe a na-eme nga taa. Nwere ihe nwere ịgwata ụmụnne anyị ahụ. Nke iziwu na ụmụnne anyị ahụ bi obodo oyibo Amerịka chịkọtara ọnụ were ghọta na not only COVID nọ, mgbe COVID nọkwa ụfọdụ n'ime ha gbalịkwara weta ihe palliatives e nyere ndị be anyị. Nke ugbu a ha hụ ka ihe si aga na Naịjirịa wee tụlee na mmụọ ha sị na ha ga-eme ihe gbasatara ile ahụ ndị okenye ma ụmụ nwaanyị ma ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ka elele ahụ ka eweta ọgwụ enwe ndị a ga-enye ọgwụ enye ha ọgwụ ahụ adị ha mma, enwe ndị a ga-elekwa n'ahụ a ga-erefer to specialists. Ilegharị anya ị ga-ahụ ihe nọ nga over 12 medical doctors, consultants na nurses ma laboratory scientists ha niile jitara ebe a were na-elekọta ndị be anyị. Ọ bụrụ na ị bịara nga kemgbe ụtụtụ ị ga-ahụ ndị juru nga obiọma na-akpakwa na ha wee na-eme ya. Ilegharịkwa anya ebe a ị ga-ahụ the president general of the community Chief Richard Ekwebelem with his councillors, with the elders ndị nọ ebe a ma ọ bụ ọfọ ichie ndụm nọ hịa, ndị president of ụmụ ndụm nọ hịa na executives ya ma ndị ụmụdim Chief Clifford Okonkwo emeritus president and vice chairman of Okwuabala Elders Council na ebe a. Ilecha anya ndị niile jụchara hịa iwe hụ that na they are really in support of ihe a na-eme. Ọ bụrụ nnọọ ka obodo si eme, biko anyị na-ekele ndị ụmụnne anyị n'obodo oyibo, ndị Okoro Nkwume Obinugwu n'obodo oyibo for this type of ihe ha mere. Ọ maka ụmụnne anyị ndị ọzọ si na na-emekwe be anyị ga-abara anyị uru. So anyị na-asị PG Okwuabala nọ nga na-ahụ ihe niile o nyekwere support ya, jisi ike dokwa ụmụnne anyị ndị ọzọ nọsi n'obodo ndị ọzọ ka ha so na-eme ihe ndị nke once in a while. Ka awụrụla president ka esetiri now, I'm sure na aga continue like that. Ka ndị okenye anyị dị ruoro anyị eke maka ilegharị anya ihe a na-anwụzi these days karịrị akarị. So ha emekwana ya ọ ga-abara anyị uru. Na-ayọkwanụ president general ka o jisi ike were his position as president general mekwa attract a lot of other things from government ka o nwee ike bara ndị be anyị uru. Ndewo. Thank you. Obi dị anyị mma ebe anyị hụrụ ụdị ihe anyị si Chineke mee ebere ka ụdị ihe na-abịakwute anyị ka ọ na-anyere anyị na ndị ike aka ka anyị nwee ike ruo eke na ahụ were kụziere ụmụazụ ihe. Ekelele m ha, Chineke ga-enyere ha aka ha jisi ike n'ihe ha na-eme, mekwene ka ndị ọzọ du mata ihe ahụ ha na-eme ka ha du na-eme ya, ọ ga-adịrị ha mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Chief ekelela m olee otu ị mere. Dadịkwa n'aha gị? Aha bụ Chief Clifford Okonkwo, onye Okwuabala n'Okwuabala. Enwere ihe ị nwere ịkọ maka ụbọchị taa anyị nọ n'ime? Enwere ihe nnakọ bụ na obi dị anyị ụsọ etu ụmụnne anyị nọ si obodo oyibo siri zie ozi ka ibe na amasị ihe ga-eru like this before abịa moto and ịmasị ihe ga-ebido ezigbo ihe na-ama ebido ọkwa ịghọta ihe na-ekwu like now anyị nwere new president general Honorable Richard Ekwebelem. N'oge tenọ nke ya ka anyị hụrụ ụdị nke ụmụnne anyị ejikọ aka n'obi bịa si lekwa ihe ha ga-eme na-emekwu na-eme ile anya ga-abịaba abịa and many alaala and otu ihe hụrụ o siri bido ihe ọma na-esi n'izuzu na-ebido ndị hụrụ nọ nga wee afọ ọsọ ha afọ ọsọ bịa nga
ọ maka ha nụrụ sị President General du abịa nga ya kpatara ha jiri bịa anyị a na-asị otu ọbụla o siri dị oyi nwetụta ka ọzọ etobodo ya onwe onye amụtara sị ka ọ nọwa ibe ya kama ihe na-emewu onye ritụkwana ibe ya esoro ritụ ịda anụ egwu nke ha na-agụ ma eji ụzọ ibe enye ndị ebe a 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 ihe ha bara uru too much etu ọ nọwe aga m agba ichitọ n'elu ihe m ga-emekwuri nnọma mgbe Chineke so oruole chukwu enye aka somebody else ga-emelibu ka m mere ebikwepụta ọya awụ ihe dị mkpa too much were nna-asị ma ndị bere abịa ma ndị dabịa abịa ana m asị ka Chineke gọzie onye ọbụla gọzie awa PG ka ọ nụrụ ọrụ anyị ekene ahụ biko onye ọbụla na-agba PG anyị mgbe agbawara Chineke akọ na ya dome biko thank you very much kelekwa ndị wetara atụmatụ yes amagwara na ihe adịla mma na ihe adịkọ mma be anyị ka e kwere dịrụpụta ama m ole m na-eti n'ụlọ ọgwụ mata apụtara m ga-ata asị ka ndị nọ na nke a na-enye anyị fri and ahụ na m ụdị ọgwụ dịsị nga ahụ erere m ọgwụ ọsọ ọgwụ eji azọpụta ndị mmadụ Enugu a na-asị ka Chineke gozie okwu n'aha PG, the president, I'm a movie. Very, very well. Actually, Egyptian, Afambo Oliver Hanaka, the President General, Women Development Union. When no one here, we were Jupiter Sangre, we were past 7 Chambrega. Single giant will witness a home. Batara n'oge nke m were m na-ekele ụmụnne m ndị tụrụ atụmatụ ebe ọbụla ha nọ Chineke na-enye ha wisdom na-enye ha amamihe na-enye ha ego na-enye ihe niile ha bụ n'obi bụ ihe ọma maka na atụmatụ ha tụtara n'obodo oyibo na US ka ha buletara anyị ebe a elutara m ebe a ụmụ nwaanyị anyị na ụmụ nwoke anyị ọbụla ọ na-ada arthritis rheumatism ọgwụ niile ka a na-eke ụmụ nwoke eke ụmụ nwaanyị eke ndị ukwu na ndị nta so ọ bụ ihe obi afọ ojuju na ọdị ihe mere na ebe m nọ na-achịkọtakwana ha asị ka Chineke gọziere m deweretara atụmatụ a nnukwu kwuru nnukwu ndị niile nara ọgwụ ma ndị ga-abịa abịa ma ndị na-agwụrụ na ọgwụ ọbụla ha ṅụrụ ọ ga-abụrụ ha ihe ga-agwọchara ha ọrịa n'aha Jizọs Chief Simados Mbọnụ Ezikụzọ ụmụnna Wike na Okwuabala obi na-atọ m ụtọ na ihe ọma na-eru anyị aka na ndị be anyị na-amụta ihe ọma ebe ọbụla ha na-aga ekele m na-agara ndị the team mmekọtara ihe na-asị ka Chineke gọzie ha ihe ọbụla ha biri aka ndụ nka ka ọ ga-eme. A very important man in this community. And then the soul of revolutionary dance is in the hands of flutists. And fortunately, he's a flutist. Oh yeah. Yeah, I know people. Okay, aha m wụ Mr. Pius Ibekwe kama amatara m n'ala ka eredi amara sụgharịa ya akpọ ya ọkwụ ọdụ ana m ekwebu apụta mana anụrụ m nke sị ihe a m na-anụ nwere ike ọkara nne ga awụ nne sị a ga-enye anyị ọgwụ anyị ga-eji ndị ahịa sị ndị be anyị n'obodo bekee si anyị pụta bịa were ọgwụ were da ha si ka m dịrị a na-apụta lie nke adị m apụta ya ya ka m na-asị sị Chineke kwesịrị ntụkwasị obi ka ha chetara na anyị ga-adị ndụ were cheta na a ga-enye anyị ọgwụ anyị ga-erie ka anyị were dị ndụ dịka m anyị eke na awụ masị Chineke kwụghachi ha ụzọ niile ha si agbalị Chineke mejupụta akpa ha
ma anyị ndị okenye na ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nọ n'ụlọ anyị mgbe ha jikwere batakwa n'ụlọ ha hụkwakwa anyị ahụkwakwa ha na-asị ka Chineke nọnyere ha n'aha Jizọs. Ọ na m eji opi m gaa adịrị m eji ekpọkụkwu obodo anyị cheta ha ga-ekwu bara uru. Mụ onwe m asị ụmụnne anyị ndị nọ na United States gbakọtara ọnụ wee tụọ atụmatụ a ndị ọbụla ha nọ Chineke nna ga na-agọzi ha mmaji kwuru mmaji na-enyekwu ha echiche ọzọ nke ka nke na-ewepụta ihe ga-abara ụmụnne ha uru ebe ha nọ. Ọ na-agụ ha agụọ na our good health dị important to them, na ha laa ka ha hụ ndị ha ga-eme itu n'ụlọ ha dị healthy. A masị Chineke nke ọbụla ha si weta ego a ọ ga na-enye ha mmaji kwuru mmaji nyekwa ha onwe ha kwa ezigbo good health. Ọrịa niile na-agafere n'ụwa a eme nke ga-atọ ha ha ga na-eje na-elo lokwutekwa anyị na ha nọrọkwa n'ọrịa nke ndị a ka anyị na ya site n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Aha m bụ Chinedu Okwe. Aha m Nze Ifeanyi Okoro Otukpo. Abụ m onye nke bi na London ebe m England. So ụmụnne anyị na-eme ihe ekwukwuru na anọkwa m n'ụlọ ma nke a na-eme. Ndị nke bi America bụ Dr. Ikechukwu Okorie, pharmacist Tamona Uchenna Okorie, Stanley Ejikeme, pharmacist, Stanley Ejikeme, pharmacist, Chikezie Okorie, a nurse in the United States. Genge, one of our brother, from Ejikeme family. All of them, women can be American. It's a very good initiative. I may embrace. And Kelechine can hear in terms of taking care of community health care. All health is very important for a very community to have. And we greet them for bringing those things nearer to our doorsteps. Like everybody have said. Thank one of our PG use this opportunity to give us his blessing. Mr. Kwebelem for his support and his blessing he gave to the community. Father Bede, Reverend Father Bede, one of those major brothers who could help with the blessing into Maka. Long live Okwuabala, long live our community. Thank you. Thank you, sir. PJ kelela m. Thank you. Dịka o si dị mara nnọọ gị nwa na-elekọta Okwuabala. Nwere ihe nwere ịkọtọ maka ụdị ọnọdụ a ụmụnne anyị tinyere n'ụbọchị taa. Ihe ekelele gị onye onyonyo ihe nwere ikwu bụ ọtụtụ kama na nkwume ya taa chi ga-echi chi ga-efu. Na mbido aha m bụ Honorable Chief Richard T. Ekwebelem Ojugo na ya akụnasobi kọfọrọ. Obi dị m sọnsọ aṅụrị maka kemgbe Okwuabala be anyị gbara dịma. I don't think we want this kind of initiative or this kind of community health gathering. So, I'm making them money in America. Ebe ha nwere ike ịhụ dịka ịhụnanya ala ebe ndị be anyị bụ ụmụnne ha nọ bụ ndị Okwuabala autonomous community ọnụ. Ọwụ ihe amasị na ọwụ ihe challenge to mba ọzọ nọkwa na mba ọzọ n'ala bekee. Ile anya everywhere here ị ga-afụ ka ndị mmadụ esi wee ju n'igwe. Health, they say, is life. Onye nyere mmadụ health enyere ya ndụ. So ana m ekele ha n'ụzọ pụrụ iche. Amasịrị m aha ha n'ofu n'ofu mana enwekwara ndị nke mmụkwa afọ ha mmadụ dịka Ike, mmadụ dịka Tamana, mmadụ dịka gị nke ha na ndị ụmụnne ndị ọzọ
mmadụ dịkwa ka my godfather bụ Okwuabala, my son, my sake in son. And make it can get a little hand on Alabeke US. And make it a Abraham Wike each would reach each other. Ilana here, they can track his riku. I'm with medical doctors here. We're professional scientists here. We're professional nurses. Who know two blows in our ready. You learn about the lazy with the Bayana. And make a back here. Make a one moon 9 day back on the bar, no bushita. Go about the one is in our book. Sibiani, Kazon Londo, Hatono up. And make a letter always look on our bushitabu, Ubachana was Saturday, Ubachas Nika. Manobla Korean Colonel, when I have prayer will be about. Can we kill as one high? Can you we can begin in a poop baffle? We can we find a local when you might be able. Oh, one a challenge, me no won't be Indonesia, Jakarta to be precise. Oh, one a challenge. The people will not be in United States, the continent of United States. I challenge Jelendi or Zomande bin Europe, Mande bin Asia, Mande bin Australia, Mande by Education Africa here. Oh, we don't brought this kind of initiative. I will call other things when we came on but we can now progress. So I make everybody be able to know Bochita. Now, so go and Habra, more anyhow today, Garon and Jesus. No, Kelepana Hagala Kurukundeba happen no web. Now goes Kelepano Muna in America, now you have a brew Nukutengozi, near Bujana, and go have Jake and Macon. One standard as the time president of Okwuabala autonomous community with the power bestowed on me and major of Okwuabala we now go see her now so gather her number Jesus. Amen. All young Bochin can about COVID-19 Juru Obodaha na bomba America aga bomaka hagi Nigeria na vala all young felu fechala o mameto munanya ha gather anyendo ezinulo ha gather anyendo ụmụ ha ga-atapụrụ ha n'aka dịka ụtara ede ngụ ha ji eko ama akwakwane ha ha ga-adịrị anyị ndụ mgbe ọbụla ha ga-elota ala abụ ala Okwuabala ha ga-efe n'elu wee lọta Chineke ga-eme ebere ka ha lọta n'udo n'aha Jizọs were na-eji opportunity ya na-asị na ụdịka challenge nke a tọrọ ndị ọzọ bi n'other diasporas other continents of the world mụ nwa bikwa n'Eshia a mejikwa opportunity ya now every onyonyo na agba m enwere platform ka anyị na ọwụ ndị nọ mba Russia mgbanwe gara ahụ mana ọwụ ihe ọma in general kama na-eke eke dịka nna ekwu chief ogboro egwu si nye ndị ebe nye ndị ebe a so otu esikwana anyị na-ewu gịnị ofu mana anyị wụ Okwuabala so ebe sọnsọ m n'Okwuabala narị mere oge bụ n'ime aka so ịnwụna ka ụmụnne anyị ndị nọ mba Amerịka si gbakọta ọnụ wee nye ọmụmịrị onwe ike gba ọfụfụ mụ nwa nọkwa mba Asia amakpụkwa ndị otu m ka anyị hụkwa na ụdịrị ihe dị nna na na-ewelata ya n'ụlọ ụmụnne anyị ndị nna anyị ndị nna anyị ndị youth ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nwee ike ijikọ aka ọnụ wee hụ na obodo anyị na-aga nke ọma. Na ngwụcha ana m eji ohere ya na-ekelekwa ụmụnne m n'ụzọ pụrụ iche ọzọ na-ayọ ha sị ha biko ha lụsowara m ọgụ na mbụrụ awụ oke ejiri meje ka m jee bụrụ ya bụrụ ka mmadụ mmenye ya maka na asọ ọkụ ha gịrị nwata n'aka adị emegịrị ahụgbu ya. Achọrọ m peace, ihe m chọrọ bụ the progress of our community. Achọrọ m ka anyị niile unite together because ha lụso meme ọgụ a oge emekwa m adị distracted mekọ mmadụ ka mbụ na-ayọ ụmụnna ndị na Amerịka sị ha biko ha bụrụ ihe ha ga-eme to make sure na peace restore at Okwuabala ha mee na-ewerekwa eze nke anyị nwụrụ anwụ na-asị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa n'aha Jizọs. Ọ ezigbo mmadụ ka ọ bụ akụkọ ya agakọbi ya akọbi n'ala Okwuabala kama anyị sị ama dobere ya nga dịka m si kwu na mbido na okwu a na-ekwu ekwu ka arụ kama na anyị ga-adobere nwa obere. So ana m asị biko ndị ekelekwa maka prime minista na-ayọkwa Chineke prime minista nke a mere burial ya on the 10th of March. Ihe awụ ndị who our fathers, the fathers of this community, ndị lere very good legacy
to the growth, progress, and the existence of this community. Therefore, I'm asking Chineke, nyang na mkpụrụ obi ha, na nakwa mkpụrụ obi eze anyị bụ eze Ososu, His Royal Majesty, eze RO, eze Engineer RO Obioha, RA Obioha, ọkwụ of Okwuabala. Ka Chineke na mkpụrụ obi ha na ndokwa n'aha Jesus Christ bụ onye nwanyị. Thank you, and God bless everyone in Jesus' name. Nne m ele otu ị mere? Adị m mma. Kedụkwa n'aha gị? Aha bụ Mrs. Ekejigwa Victoria. Nwekwa na onye ebe? Abụ m onye ụmụ ezi ka ọtụ mgbada. Dịka ị nọ na ebe a na-anara ọgwụ, kedu otu isi hụta ụbọchị nke taa n'ọkụ a na-anara? Ụbọchị nke taa hụtara m ya na ọwa ezigbo ụbọchị. Ụbọchị ọṅụ. Ụbọchị anyị ahụbeghị ụdị ihe anyị wetara na nke anyị nọ kịta. Ha mere anyị mma sị ka ha bịa mee anyị ka anyị na-ata ọgwụ bekee. Were na-adị ọcha na ọfụma. Kelere m ụmụnne anyị ahụ ndị nọ. Chineke gọzie ha ka ha chetara anyị. Chineke mee ha mma. Ebe ọbụla ha si wee nweta Chineke kwụghachi ha mmaji kwuru mmaji. Amen. Amen. Ndewo. Ide ebu n'ọnụ. Nne m na-ekwu nne m kedu asị m na since m bịara n'obodo a ahụbeghị m this type of thing n'Okwuabala. Mana n'afọ a m hụrụ ya ọ hụrụ anyị nnukwu ihe. Anyị kwere na ya ọgwụ n'udo na ọṅụ n'ụzọ kwesịrị ekwesị n'usoro dịka ndị ụlọ ọgwụ si emekwa. Na-ekelekwana Chineke mere ka ụmụaka cheta ihe a na-eme n'obodo na ibe ha na-eme ya. Ha mekwe nie ụmụ Okwuabala isi. Mụnwa si na ezinụlọ Boniface Ukwu-Ajụ Okoro Ezike Okwuabala ebe m si. Ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ Chineke nara mkpụrụ obi ha na ndokwa. Ụmụ anyị ndị ka na-eto eto ka Chineke nyere ha aka ka ha na-aga na-abatakwa were na-akwụkwọ na ndị nọ n'ụlọ. Mana isowere m okwu maka amahụme ekotela. Ọgwụ e nyere gị ọ masịkwara gị? Ọ masịghị m ma m abịa m kwesị nye m ka nke ọtụ obi na-akpa m bịrịbịrị. Obi ọma na-akpa m. Kemgbe m bịara na ahụbeghị m ya n'Okwuabala. Ọ na ụmụ na n'obodo dị iche ogbere ka anyị na-ejebu ya na ha butere n'anya ka ihe ọma ahụ edoru anya ka n'aha Jizọs. Amen. Juliana.
Hello, hôm nay sẽ lên làm ướp để cái nào chứ? Lovet, Njideka, Uzambo. Không có nói nhiều từ. Kamu mamu, nomon dominga. Lo malo na ono, lo village. No. Okay, ma. Ihe ụmụnne anyị ndị nọ US mere n'ụbọchị taa, kedu otu i siri hụta ya? Nwanne m, ọ kpara m ezigbo obiọma. Karịchaa ndị agadi nwaanyị anyị na-enweghị ego ha ji azụrụ ọgwụ. Ụfọdụ ụmụ okorobịa anyị na-enweghị ụtọ dị ha, na-enweghị ego ha ji azụrụ ọgwụ. Mana ụbọchị taa, ha enweta ọgwụ ha ga-agodu ma otu week ma otu ọnwa ma week abụọ. Ihe kpachara m obiọma bụ na obiọma akpara ha niile natachara ọgwụ, enweghị onye ọgwụ na-eru ha aka. Tikwere ndị si mba bịa, dịka ndị nwere ndị si Ogbere, enwere ndị anyị hụrụ n'ikpeazụ ha si Ogbere outside ihe ọma anyị. Ọ kpara m ezigbo obiọma maka enyemaka ha nyere ndị ọ na-enweghị otu ọ dị. Ihe na-akọwa na ọgwụ ahụ ebiro nọ na nnukere ndị mmadụ. Ekere nnukwu, ekere ekezuo ya onye ọbụla, eme onye gbara aka ala na eme onye iwe wekwere si eme ya ọfụma. Onye ọbụla bịara ebe anyị mere ya ọfụma nnọọ, nye ihe otu dọkịta si dere ọgwụ. Enwere ezi ekele ị nwere inye ụmụnne anyị ndị mere ihe. Ana m ekele ha n'ụzọ dị ukwuu, na-asị ebe ha siri nweta Chineke mejuoro ha akpa ha mmaju kwuru mmaju, na-asịkwanụ dịka ha malitere ọrụ a, ha chịrị ụdị echiche a malite ọrụ a, ụtọ ka Chineke ga na-asị arụrụ ha ọrụ mgbe ha na-eche ha, mgbe ha na-atụwa ha anya ihe ọma, Chineke ga na-emere ha ihe ọma.
otu a ha sikwa n'ubido ha ga na-eme ya na-aga Chukwu ga na-enyekwana ha ihe ga na-echi na-arụ ya na-aga ya masị m ekele dịrị ha ha agbalịala n'ụzọ dị arụọla ndị mmadụ kelekwara ụnụ ka ị na-esiri nabata ha na-enyesi ha ọgwụ ọhụrụ ihe ọma na-eme n'ụwa nye ya ekele maka na ekene ya na nke o mere omekwa ya ọzọ n'ime ọnọdụ ọ bụ na Chukwu ma ndị nke ya Papa